Ndewo. Gịnị bụ afa gị? Afa m bụ Maazị Chukwuemeka Udogu nke eji Maazị Igbo mara. Okay, Maazị, dịka ihe a na-eme ebe a, kedu ihe a na-eme? Just kọwara anyị, kewara ndị na-ekiri anyị ihe a na-eme tata. Igbo ndị ọma na-ege ntị, ndewo. Ndụ mmiri ndụ azụ. Ihe a na-eme ebe a bụ n'ụdị ịkwalite asụsụ na omenala Igbo n'ogo ndị sekọndịrị. Ha na-eme asọmpi dị iche iche dịka ịgba egwu, isi nri ọkpa na abacha ndị eji mara ndị Igbo, ime ịkọ akụkọ ifo maka ndị nna nna anyị ha anaghịzi akọrọ ụmụazị akụkọ ifo. Ya mere ha na-azụlite, ha na-akụnye mmụọ ndụ nna nna anyị ha n'ime ụmụaka na-eto eto ka ha wee ka asụsụ Igbo hapụ ịnwe asụsụ na omenala Igbo. Onye nwa bụ ihe ọgbakọ enwere ebe a. Anụrụ m ka isi n'ịbụ onye nkụzi. Abụ m onye nkụzi na-akụzi n'ogo ndị sekọndịrị. Ana m akụzi asụsụ Igbo n'ụlọ akwụkwọ dị iche iche. Okay, gịnị ka ị ga-akọwara ụlọ akwụkwọ dị iche iche na East Aya especially onye ha ga-esi wee tinye aka na promote Igbo language na their curriculums? Ndewo. Dịka ndị curriculum ahụ dị n'aka ndị nhazi ihe eji akụzi ihe, ha ga-eme ya gbatịa ogo ya. Abịa n'asụsụ bekee, ogo nke enyere asụsụ bekee karịrị nke Igbo. Oge ụfọdụ abịa ịkụzi ihe a na-enye tịnkọm na-asị na oge agwụgwọ, mana abụrụ nke bekee ha gbatịa anya si gbatịa nke Igbo ka o too ogo ka ụmụaka, maka ụmụaka na-anachi ya azụ gbasara omenala na asụsụ Igbo. Ihe ọzọ na-ekwe na ya bụ ndị nne na nna ogbere ụtọ ka m kpọrọ unu afa. Nne na nna so na ndị a na-aya, ha so na ndị anyị na-aya. Ị ga-afụ nwatakịrị ọ bụrụ onye Anambra, isi ọrịa Igbo ọ na-ene gị, akede afọ gị ọ na-ene gị, isi akede emere na ọ naghị anụ Igbo, ọ sị gị na nne ya anaghị asụrụ ya Igbo. Nchọpụta na-achọpụta bụ na nne ya na nna ya anaghị asụrụ ya Igbo. Ya bụ ndị nne na nna ji mma ebi akịdị, ha wepụ mma na akịdị na Igbo anaghị eji mma ebi akịdị. Ndewo. Ikwugo maka enyemaka ndị na nna ga-enyere ụmụaka ka ha nwee ike mụta ka esi asụ asụsụ Igbo tinyekwa na school. Aside all of this you mentioned, Okita, what of ebe a na-arụ ọrụ? Because ana m arụ ọrụ somewhere, anaghị ajụjụ eji Igbo arụ ọrụ ebe a. Even if na ọnụ Igbo ka ọrụ adị, a na-eme onye ọbụla expect ka anyị sụbara English ebe ahụ. As in na English take over our own indigenous language. What do you have to say pertaining to that? Ndewo. Na nghọta nke m na ọtụtụ nchọpụta anyị megoro, ihe kpọrọ ndị Igbo soro ilu si na ihe bara nkịtị aka ọ na-aza. Ndị Igbo kwesịrị abịa n'ala Igbo anyị a niile, ma n'ụlọ akụ ma n'ụlọ ọrụ dị iche iche, ha ga-ewepụta abịa n'izu ụka ewepụta ofu ụbọchị eji asụ Igbo ma na-eke ekike Igbo. Ọ ga-eti ya ọ bụrụ iwu na onye ọbụla bịara sụọ bekee ịchọpụta na ịbụ onye Igbo, a ga-ada onye ahụ ezigbo nha, elebela onye ahụ anya. Abịakwa n'ụlọ akwụkwọ dị elu mahadum, a ga-eme ka Igbo bụrụ iwu na nwata akwụkwọ ọbụla bidola akwụkwọ n'afọ nke mbụ ga-emerịrị asụsụ na omenala Igbo na ogo nke a na-akpọ first semester and second semester, ka o wee nye aka maka ụfọdụ n'ime ha bịa n'ogo sekọndịrị. Ọ bụrụ na abịa kwa ha aka, ọ bụrụ na onye ahụ emeghị nke ọma, akwa ya aka kwajie n'ụlọ akwụkwọ dị elu ka ọ maa na Igbo kachere ya n'iru ebe ahụ. Ọ ga-emekwa ndị nọ n'ogo sekọndịrị, ọ ga-enyere ha aka nke ọma ka ha marakwa na ka ha kpọọ ya mkpa, mana na ọ bụgodị na ha emeghị ọfụma na ọ kachere ha n'ogo mahadum, na ọ bụrụ na emeghị ihe na onweghị agaghị enye gị nzere gị tupu na ịgafee n'ule ahụ. Ndewo. Now, what about ekwugo m ya sị na a ga-ewepụta otu ụbọchị n'izu ụka ka ejide ka kpọọ ya bụrụ ụbọchị Fraịde, ka ejide wee na-akwalite asụsụ na omenala Igbo ma na ekike ma na asụsụ ebi ọlụ ka ekike Igbo bụ onye Igbo n'ala Igbo anyị a niile. Ịbịa n'ụlọ ọrụ ịsụọ Igbo, ndị uwe ojii na-anọkwu n'ọrụ ndị uwe ojii ga-afụ mmadụ ede ya Okafọ Samuel isi ya na ekpekwa nwanne ya ọsụwalụ gị ọsụghị wetin you talk, mana ọ bụ onye Igbo, ha esoghịkwe na akwado asụsụ na omenala Igbo, ha so na ekpo ya aja. Ndewo.
Ndewo abịa na nri anyị nri ndị Igbo bụ kpoo nri anyị bụ ọkaibe nri anyị bụ ọkacha mma n'ụwa nri anyị bụ nri dị ka chi si kee ya ndị Igbo ṅomiwe iri nri ndị nna nna anyị ha na-eri ọ ya mere ndị nna nna anyị ha ji adị ogologo ndụ tupu ha nwụọ mana nke anyị onye luo afọ narị elu afọ 50 ọmụwa jijiji ọ gaghị esi ike maka gị na o jirigo nri ọgbara ọhụrụ nri a na-ekechi ekechi enwere ihe nchekwa a na-etinyeche nri ahụ preservative eji echekwa nri ahụ ihe niile ahụ na-egbu anyị mgbu n'ahụ ọ dị ka onye chọrọ isi ofe ịchọwa ogiri chọwa ụzịza chọwa ụgba ihe a chọwa mmiri na azụ na anụ ihe a emego hapụcha oke magi na oke ihe ekechiri ekechi n'akwụkwọ detee ya afa ihe niile ahụ na-egbu anyị mgbu n'ahụ otu ahụ ka o si dị ndị Igbo nwere ọtụtụ nri enwere akịdị enwere agbụgbụ enwere ji enwere akpụ ji bụ eze erimeri a na-asụ ya asụ a na-ahụ ya ahụ a na-agwọ ya agwọ ihe niile a bụ nri na-emezi ahụ ka ewepụ n'aka n'oke nri oyibo nri esi mba ọzọ butere anyị nri ndị Igbo bụ nri akọnyere n'ala opute ikuku eluigwe kuo ya anwụchaa ya osi ebe ahụ metachukwunyere aka ometụta ka ndị Igbo si adị ndị Igbo anaghị eri ndị agbara ọhụrụ ya bụ ndị Igbo anyị ga-agba na mbọ ka anyị na-eri ndị nna nna ha dị ka wee nwee eke wee na-anote ndụ aka ka anyị jirikwu ya wee na-azụ ụmụ anyị onye nwe ya chọrọ iji akwụkwọ ya hapụ oke ndomi sie nri dị mma tinyere nwa ya sie ọkpa n'ụtụtụ ata ọkpa ya ndewo ya bụ na nri Igbo nwere ọtụtụ nri ka anyị na-eṅomi nri anyị n'ebe ọbụla anyị nọ ana m eṅomi nri Igbo n'ebe ọbụla nọ njegoro Lagos nna asị ahụ na-enwere ofe nnu akpụ Adamazi TV. Yes, actually, Adamazi TV, I showcase cultural heritage in the Africa, not just the Igbo land, Africa as a whole. So we are here to present Adamazi TV to speak on the showcase of African culture and to present what we stand for as Africans. So Adamazi TV. ihe na-agwa unu bụ onjide ka unu ji onye asị ya jide ka o ji na-eme ezigbo ihe mana onye asị aha ka o ji na-eme ajọ ihe ya bụ na jidenụ ka uji maka na unu nọ n'ọrụ unu sokwa na ndị nọ n'ọrụ ịkwalite asụsụ na omenala Igbo na asụsụ mba Afrịka na ekike ndị mba njirimara ndị mba Afrịka ka ọ na-agazi n'ụwa niile Chukwu kere ụwa ka ọ dị mma enwere ndị isi ojii enwere ndị isi ọcha onye mara isi ebe nke ọ nọ onye ahụ nọrọ ebe ahụ ṅomie ihe niile eji mara isi ndị nke ọ nọ na ya ka hapụ ịdị na-eṅomi ndị ọcha maka na onwe ha ga-emegide ka onye Igbo bụrụ onye ọcha ndewo Maazị ndewo nwanne m anyị ga-achọ ịmata onye Igbo aga m asụ Arochukwu ka ọ sụọ mụ ụzọ Maazị Iheanyị Chukwu Igboko abụ m onye isi n'ụlọ ọrụ Center for Memories ncheta ndị Igbo ihe anyị na-arụ na ncheta ndị Igbo bụ ịhazi ma chịkọba ma detuo ncheta asụsụ ma omenala ndị Igbo onye anyị na-arụ na Center for Memories. Nwere ike ịkọwara anyị maka na nwere ndị nọ na-ekiri anyị ugbu a dị very curious and anxious to know gịnị bụ Center for Memory ncheta ndị Igbo gịnị bụ ihe tinyere gị imepe this platform? Na mbụ ọ bụghị m mepere ya na arọ 2017 ọtụtụ ndị Igbo gbakọrọ ọnụ wee sị na ọ ga-adịkwanụ mma ma enwee ebe ndị Igbo ga-anọ wee mee hazie ihe dịka asụsụ fa omenala fa chịkọta ya ọnụ ndị mmadụ ọtụtụ ndị na-eto eto na-amarọ ka ndị Igbo si wee bido ihe eji wee marụ ndị Igbo ma ọ bụ egwu ndị Igbo ma ọ bụ asụsụ fa ebe ha ga-abịa wee nwee mmụta zuru oke maka ihe ndị a niile onye a ma eji wee guzobe ncheta ndị Igbo Center for Memories na 2017 so kemgbe 2017 ọ nwe ọtụtụ ife ndị Center for Memories na-eme iji wee mee ka ọrụ fa tọọ atọ n'ala Igbo mana mba ụwa niile dị iche iche otu n'ime ihe a na-eme bụ ngosi nke ndị oyibo na-akpọ exhibition so ndị Center for Memories emego exhibition 12 kemgbe ha bido kọọ akụkọ dị iche iche maka ndị Igbo ịba n'ime ụlọ ngosi na ụlọ ya na-afụ ebe ugbu a
ị ga-afụ ọtụtụ ihe ngosi dị iche iche nke ka nke agha Biafra 1967 to 1970 bụ ihe a na-akọrọ ụmụaka maka ada akụzi kebe ncheta na ụlọ akwụkwọ nke a na-akpọ history ada akụzi kebe ya n'ụlọ akwụkwọ so a na-eji ohere ọbụla anyị inwe ụmụ akwụkwọ bịa na ohere na ụlọ ọrụ anyị kụziere ofe ife dị iche iche ha kwesịrị ịma ịnekwa anya ebe a ịma na ọnwa ọtụtụ ihe ngosi anyị debe na arụ aja ndị Igbo megoro ihe ha mee ihe ha mepụta ka obodo wee dị mma mee ihe ha mepụta ka ụwa dị mma anyị gosipụtafụrụ na arụ aja niile fere ebe a ịnekwa anya na arụ aja dị na ofele nke ọzọ ị ga-afụkwu ọtụtụ akụkọ dị iche iche maka ihe anyị na-arụ ebe a bụ ịkọ akụkọ gbasatara ihe gbasara ndị Igbo maka ọtụtụ ndị Igbo amara ihe gbasara ndị Igbo abịa na Center for Memories anyị na-anọ ebe a kụzie edufa ọtụtụ ife ha wee mmụta zuru oke anyị na ụlọ akwụkwọ ma universities na ndị n'obodo oyibo ma ndị nọ Nigeria Cambridge University, Oxford, Nsụka ụlọ akwụkwọ secondary school na-agbakọkwa aka ọ na-eme nyocha dị iche iche anyị na ndị University of London mee nyocha gbasatara ihe anyị kpọ Igbo cosmology gosi ka ndị Igbo si wee na-eche echiche gosi ka ndị Igbo si wee na ihe mere ndị Igbo ji emere ọtụtụ ihe ha na-emere ma gosite ihe mere eji wee nwee ụbọchị anọ ahịa anọ ọtụtụ ihe dị iche iche ọ ga-abụ ife onye bụ ngosi inwee mmụta tọrọ atọ odokwanụ gị anyị ji wee bụrụ onye Igbo afọ eju gị ife ya enwe onwere nke ukwuu mana ndị Igbo ndị gboo ka anyị bụkwanụ mana onwe ihe dị iche Chineke nyere anyị onwe ihe dị iche Chineke nyere anyị ji bịa n'ụwa wee na-egosipụta ụmụ ụwa ndị ewere nne. As a philosophy student, while I was still a student, and one of these arguments that Africans do not have any philosophy. But talking about this cosmology, it actually reminds me that Africans have a philosophy. And I would like you to elaborate more on that. Like, tell us, now Africans with a philosophy. In fact, now Igbos with a philosophy. And the philosophy obviously, I mean, I can remember that I nwere ọtụtụ philosophies, ọtụtụ, in fact, today, so many people around the world na-enyoba anya na ndị a na-akpọ ndị Igbo. O nwere onye a na-akpọ Maazị Ekekwe, prọfesọ ka ọ bụ. O mere nyocha mgbe ọ nọ na Harvard. Wee kụziere ndị ụwa niile ihe a na-akpọ ịmụ ahịa, ịgba bọị. Ndị Harvard mee nyocha wee fụ na ihe a bụ ihe a na-akpọ the best incubation system in the world. Maka mgbe a na-eche na ndị Germany bụ ihe nwee the best. Mana ị na-anya na onye ọbụla garụ through the ịmụ ahịa ịgba bọị na-enwe nghọta zuru oke gbasatara ka esi azụ afịa ka esi eme ihe niile nọ n'ịzụ afịa afọ ka esi enweta ndị ga-azụ gị na ha ga-atụ mgbere so ọ nwe ọtụtụ ihe mmụta dị na ya a wee sị na ihe azụkwanụrụ ezu ọzọ bụ ọmụgwọ maka na ị na-anya n'ihe dị na ọmụgwọ o nwee a lot of concept ị gaa n'obodo oyibo fụ na even nne mụrụ nwa ụmụ ya na-akwụ ya ụgwọ ka ọ bịara nwa ọmụgwọ bịa nyere ha aka most times ha dị ekwe dị ka a bịa neta ya anya a ga-akwụ onye ọzọ ụgwọ mana n'ala Igbo nwatakịrị nwaanyị na-eto eto ọ na-agụ ya agụ mgbe ọ ga-eto obere nwaanyị ihe ji nwaanyị eme ọmụọ ụmụ na ọ ga-achọ ije ọmụgwọ ahụ maka na ọmụgwọ na-enyere aka ndị oyibo na-akpọ postpartum depression nwaanyị mụọ ma ọ nwedịrị ọ dị ime ọ nwedịrị ihe ọ na-agabigasị mana ọmụgwọ ahụ na-enye aka nne ya odozie ya ọfụma ọ nwe ọtụtụ ife our values in fact mgbe m na-aga obodo oyibo na-agapụ obodo oyibo ebe ọbụla m na-akọrọfa values ndị Igbo in fact na Czech Republic na Europe kịta mgbe mgbe ọbụla ha chọrọ ime ha na-akpọ m si m o nwere value ndị Igbo anyị ga-eji wee kọwaa mmemme anyị chọrọ ime maka m ga-ebe afọ gwafa maka ebebere ugogbele gwafa ebe na kọwalụfa mgbe m ga SDGs conference na Portugal mgbafa na tupu ewepụta atụmatụ sustainable development goals na ndị Igbo dị mbụ na-eme ya because o nwee ofu value anyị jisi ike ọfụma anyị na-akpọ onye agha na nwanne ya ntụgharị ya bụ ihe ndị oyibo kpọọ leave no one behind onye a bụ the motto of the SDGs mana ndị Igbo dị mbụ wee na-eme ya so anyị nwa bụ ndị Igbo ọ ga-adịkwanụ mma ma ọ bụ na anyị ụba anya maka o nwee nke na-eme kịta na-agba m anya mmiri ndị Igbo adịghị azazi afafa ụfọdụ na-atụgharị maka otu afọ m afa gị nsị gị na ịbụ onye Arochukwu otu a ka onye afọ anyị na-eme afọ anyị na-egosi anyị ebe mmadụ si wee bịa ịnụ afa m ịmaga ebe m si bịa nnu nna m anyị ama m nọ Nkanụ nnu Igbo ka ama m na Arochukwu nnu Okolo ama m na Anambra so ife a niile dịchacha mba ọ dị mkpa na ndị Igbo zawara afafa na uru dịkwa n'afọ anyị na-aza uru dịkwa n'isi azụ maka ihe na-achọ n'uke enu dịkwa ọ dịkwa n'oke ana
like ọfụma mana mma chọ ka ikwu okwu about it enweghị ya na-ekwu n'ala Igbo asị na Igbo enwere ofu obi and ihe ebutego a lot of disintegrations among Igbos nke a bụ na asị na Igbo amadọ nwanne ya n'ilo asị na Igbo na-anụso onwefe ọgụ asị na Igbo anaghị ewebata ngwa afịa ha na befa. What do you have to say about all that? I mean, ọtụtụ ọ nwekwana ihe mede ju ebe enwe maka na ọ na-adị abụ onye chọrọ iwepụta ka ekesi ekwu ya onye chọrọ isolve problem ga-ebu ụzọ mara ihe kpatara ya bụ nsogbu in the first place maka na ọ bụ na ya mara ihe ma eji na-akpa agwa ka anyị ekwesịrị isi wee kpaa agwa ịma na mmiri aba na opi ụgbọgọrọ ga-anọchikwa ike ebe afọ mana ihe mere ya bụ na ọnwa ọtụtụ ihe ma ị ga-etresi ya from the war itresi ya from the war mgbe ọtụtụ ndị mmadụ pụwazi n'ala Igbo chọrọ ije survive ọtụtụ ndị mmadụ wee wefụfa ihe ga-egosi na ha bụ ndị Igbo maka na amara na Igbo onye Igbo ọnwa ụdị mkpagide mmegide a ga-emegide gị so mgbe ndị mmadụ bịa tụgharịwa afafa ka ya ghara igosi na ha bụ ndị Igbo mezie wefuo na ọrụfa ebe ndị nwe obodo nọ ịghọta mana kịta ọtụtụ ihe echenjigo ọ kwesịrị ịbụ anyị ji akọ na uche ịna-anya na value ndị simbol ndị Igbo na-akpọ ikenga ọnwa ọtụtụ ihe dị na ikenga bụ ife na-egosi ihe mmadụ mepụtago n'obodo nwoke ọbụla kpọrọ onwe ya nwoke n'ala Igbo na-enwe ikenga mana abịa n'isi ikenga afọ ị ga-afụ mpi ebule ahụ nwere ọtụtụ ihe ọ na-egosi wanụ maka na ndị Igbo si na ebune azụ ọbịa ọgụ ebune ji isi eje ọgụ isi ahụ ebune ji eje ọgụ mpi ahụ bụ ihe na-enyere ya aka iji wee kwado onwe ya ọfụma otu a ka ndị Igbo si kwesị isi wee kwado onwe fa ọfụma ihe niile anyị na-eme elote ife afọ eji wee mara maka ndị Igbo dị ihe ndị ọcha na-akpọ symbolic anyị dị very symbolic that thing na-enyekwa anyị aka ya nwe ya na-akpọ resilience ntachi ebune ọ na-anụ ọgụ ahụ ụdị onye iro ya na ya na-agbaso onwe ya mgba o nwere ka ịnụ ka ọ ga-eti mkpu ọbụnagodi agụ maọbụ lion maọbụ ụmụ anụmanụ dị iche iche a na-anụ ọgụ nke ọbụla miti nwanne ya ọ ga-eti oke mkpu mana ebune ọ dị eti oke mkpu ya mere ndị Igbo ji wesi na ebune na-asụ n'ude ndị Igbo bụ ihe ike mee anya ya sụ di ya mana ihe anyị ji anara azụ bụ ka anyị chepụta echiche ọfụma wee gwa onwe anyị ka anyị ga-esi wee gaa n'iru dị ka ndị Igbo onye anyị na-adị eme ugbu a maka na ọ bụ na anyị na-eme ugbu a anyị ga-eleta na ọnwụ ndị Igbo na-akpọ akụrụ ụlọ ka ị na-ejepụ maka enwe njepụ ijepụ je chọta ife na mgbagote irote na enwe akụrụ ụlọ weta ihe ahụ ifụ na mgbe ijepụ wee nata ya ụlọ wee mee ka obodo wee dị mma mana ya dị eme ugbu a ndị Igbo ka anyị na-ejepụ ka uche anyị dị na akụrụ ụlọ maka ndị Igbo si na akụrụ ụlọ amara onye kpatara ya mana akụ gị tọ na mba nsogbu dịkwara gị maka na ihe mee na mba mee ya ori akụ gị ọkọta karịa so ọ ga-adị mma ma anyị na-echepụ uche anyị adị ya ndị arọ na-asị akọ bụ ije mgbe ị na-eje uche gị dị ya o nwere onye ọzọ a ga-agwa asị gị akọ bụ ije na mgbe ị na-ejepụ uche gị dị ya na ọ nwere ihe kwesịrị ime otu a ka ọra m n'ọnụ dịka esi were eme ihe a na-eme tata ya bụrụ ka esi akwado ụmụaka anyị na secondary school ka ha mụta ka esi asụ asụsụ Igbo wee mụtakwa ka esi esi nri Igbo gịnị ka ị nwere ikwu banyere obi tọburu anyị rinne maka mgbe ndị na-achịkọtaba ya bụ mmemme bịa a sị na o nwere ebe ọzọ ga-akarụfa mma ịnọ wee mee ya bụ mmemme na-abụrụ na Center for Memories anyị nyerekwa aka hazie ọtụtụ ihe tinye direction otu ihe a ga-esi kwesị iwee gaa maka na ihe a bụ ọrụ anyị na-arụ onwe anyị na-akpọ nzukọ ụmụaka anyị na-adị eme anyị na-aga mana ụlọ ụka mana ụlọ akwụkwọ ebe ọbụla anyị ga-enweta ụmụaka Igbo mfat anyị mekwuru ya na-eme ya na Anambra Enugu Ebonyi ebe ndị Igbo niile nọ ka anyị na-eme ya ihe anyị na-eme ya bụ ebe bụ ime ka ụmụaka mara na ọ dịkwa n'ụtọ ọ bụkwa na ihe ziri ezi igosipụta onwe gị dịka onye Igbo na ọ nwekwa na uru dị n'ịbụ onye Igbo maka na ụfọdụ na-ajụ onwe ya sị eji Igbo eje ebe ole eji Igbo eme gịnị mana anyị chọrọ igosifa na ọ nwee ebe eji Igbo eje na ọ nwee ihe eji Igbo eme maka na asụsụ gị bụ otu n'ime ọtụtụ ihe ị ga-egosi ndị mba ụwa iji gosi ya na ọ nwee ebe isi wee pụta onye na-adịghị asụ asụsụ ya anyị na-asụ n'oyibo sị when a language is gone culture is gone when culture is gone identity njirimara is gone so mgbe ị tụfuru asụsụ gị ịtụfugo omenala gị mgbe ị tụfuru omenala gị ejirimara gị anago ihe ka anyị chọrọ igbochi ebe a maka na 2005 ndị mba UNESCO si na asụsụ Igbo so n'otu asụsụ 15 ndị nke ga-efu mgbe ọ ga-agba arọ 2050
so ihe a mere anyị ji wee sị na anyị ama nọ ebe a, anyị ama nọ na mmiri nchaba anya na asụsụ Igbo ga-adị, asụsụ Igbo ama nna onye a bụ ihe efu na-eme ebe a. Ihe dị otu a ka ndị senta na-akwado mgbe niile, anyị na-akwado ya bite ihe niile anyị nwe, anyị ji ihe niile enwe wee na-akwado ya. Okay, talking about the center, are there measures anybody can take before accessing the information? Akwa ifere ebe a otu a ụlọ our gate si dị open, otu a ka ihe niile anyị na-eme ebe a si dị. Mgbe ọbụla ifuru ụlọ ọzọ anyị ka o yere oyi otu a, ihe ọ pụtara bụ na onye ọbụla ga-abata nwa ebe a. Anyị adịghị ana ego. Anyị bụ one of the only museums in the world na-adịghị ana ndị mmadụ ego ịbịa fụ ihe ngosi, maka ọ na-apụ anyị ego. Ime ofu ngosi na-ericha ebe 5 million or 10 million. Ọtụtụ ndị mmadụ adịghị aghọta ya. And onwerekwana gọọmenti adịghị enye anyị ego. Ọ ndị Igbo ndị ọ na-eru ndị o metụtara n'obi si unu na-emekwana ọfụma, anyị chọrọ ịkwado unu weta ihe dị otu a, ihe dị otu a. Anyị achọkwa ka ndị Igbo ma ndị na-abụrụ ndị Igbo ndị nwee mmasị n'ihe gbasata ndị Igbo bịakwa ihe ọbụla a chọrọ ịbịa. Ma ọtụtụ ụlọ akwụkwọ nọ na mgbago na-adị abịakwa ebe a. Anyị na-agbakọ aka ọnụ mee ofu nyocha asị na a ga-ala ka ịma ihe eme ndị Igbo ji emere dị otu. Anyị na-eme nyocha amatakwa ya, so ọ na-atọ anyị ụtọ na ihe eji mara ndị Igbo na-apụ mana ala Igbo mana ebe ndị ọzọ, na ọ na-enyere aka ndị mmadụ enyekwana anyị ugwu dịrị anyị, maka na ndị Igbo agbagokwanụ mbọ. Ha agbago mbọ n'ala Igbo, ha agbagokwanụ mbọ n'ala Naịjirịa, ha agbago mbọ n'ala Afrịka, ha agbago mbọ n'ala ụwa niile. Ha toro ihe niile ha na-eme. Ị na-anya fụ na onye ọbụla na-eme ọfụma bụ onye isi ojii na onye Igbo ka ọ bụ. Ebe ọbụla abịa efu na ihe na-aga ọfụma, onye Igbo na ebe afọ. Ịma na ọnwụ ihe anyị na-ekwu na Naịjirịa si na ọnwụ ihe ga-eji wee mara ma ebe a bụ ebe mmadụ ga-ebinwu. Nke mbụ bụ na ịfụ ụlọ ụka Katọlik, nke Igbo bụ na ịfụ ihe ọṅụṅụ a na-akpọ Coca-Cola, nke ịtọ bụ na ịfụ onye Igbo. Ma ọ bụ na ịfụrụ onye Igbo, ịmana nsogbu adịgo, na ịma na ala akọta akarịgo. I bụ ndị Adamazi TV, just like you already stated clearly. And what we do in Adamazi TV is to showcase the beautiful heritage of Africans. Be it Igbo, Hausa, Yoruba, Ghana, Rwanda, everywhere in Africa. So we showcase the beautiful heritage that Africans call their culture. In showcasing this, we try to promote their identity also. So, and we heard about this information and we decided to come see for ourselves. Ndewo, biko jisi n'ike maka na o nwere onye ga-aka anyị wee kọọ akụkọ gbasatara onwe anyị. Ihe niile anyị na-eme, ọ ga-adị mma na anyị ji aka anyị wee na-akọrọ ndị ọzọ ihe gbasatara anyị, maka ọtụtụ ihe mebiri. Ihe ma ọtụtụ ihe ji wee mebie bụ na anyị rapụrụ ndị ọzọ ka ha jiri aka ha wee na-akọ akụkọ gbasatara onwe gị. Ọ dị nnọọ ka mụ nwa iji aka mbịa na-akọ maka gị nwa. Onwe gị aka gị ka akụkọ gbasatara onwe gị karịa onwe gị. Onye aka ndị Igbo kwesịrị na-eme, onye aka eji ayọ ka unu kwado anyị na-edi inyekọ mamịrị ọnụ ka ọ wee nwee ike gba ụfụfụ. Anyị kwado unu akwado anyị. Unu ncha niile na-ekiri anyị n'igwe onyonyo, kwado Adamazi TV, maka na ọrụ ha na-arụ bụ ọrụ obodo. Ndị na-arụ ọrụ obodo niile nkwado. Biko kwado unu ọfụma. Unu kwado TV. And here na-eme bụ ishowcase heritage, cultural heritage. Ihe ji wee mara ndị Africa to ụwa niile. Anyị na-ewetakwanụ ndị Africa ka esiga ha back to their roots, ka ha nwee ike mara ebe ha si wee pụta, maka na enwe ndị na-amara ebe ha si pụta. Mana ihe mere abụ onye Abia steeti, abụ onye Imo steeti, kọwara ya agbata Imo steeti na ndị otu ya. Ya ka anyị ji wee pụpụta Adamazi TV. Nne biko kọwara ya afa, maka ekwugo m too much. Gịnị bụ afa? Gịnị maka kwa isi ga-amaka ọfụma? Dalu, aha m bụ Nwaada Ifeoma Nnamani. Abụ m onye Enugu. Mụnwa na-alụkwazi na Center for Memories bụ ebe a nọ wee na-eme ihe omume tata. Okay, based on makana yafugo ihe niile esi na Center for Memories, ihe niile adịcha very very interesting and impressive too. Makana ọ na-esite anyị ụlọ ka anyị ike mara ihe anyị na-amara. Gịnị ka ị nwere ike ikwu gbasara ihe niile a na-eme na Center for Memories? Onye o si na-akwado omume ndị Igbo n'ụwa niile. Ikwuchego ni anụ maka na ọ dị mkpa dịka ndị Igbo anyị bụ na anyị ga-ama asụsụ anyị, mara omenala anyị, mara njirimara anyị. Ọnya bụ ihe ka Center for Memories na-eme. Ọnya ka obi ji wee bụrụ anyị sọsọ aṅụrị maka ihe omume anụnwa a na-eme tata. Ihe kachasị wee na-atọ anyị ụtọ bụ nọọ ndị ntorobịa bụ ihe bụ ndị na-ahazi ya bụ ihe. Ọ na-enye anyị obi aṅụrị na ụmụaka na-eto eto na-enwe mmasị ihe gbasara asụsụ Igbo na ihe gbasara omenala Igbo. Ọ masịkwaziri anyị ụmụ akwụkwọ bịakwa anụ. Ihe o gosi bụ na ndị nkụzi na-agba mbọ ọfụma n'ọtụtụ ụlọ akwụkwọ
mana ọ ka fọkwazi ọ bụrụ na enwe ndụmọdụ nwee ike inye ụlọ akwụkwọ ndị na-ada akụziri ụmụaka ha Igbo bụ ka ha biko ka ha jisie ike maka asụsụ anyị na omenala anyị bụ njirimara anyị ihe ndị oyibo na-asị na ya bụ identity anyị ana ọ bụrụ na asụsụ anyị funarị anyị ma na identity anyị efunarịgokwa anyị si na Center for Memories na ya ma nkwe ka ihe dị otu a mee so ndụmọdụ anyị n'ebe ndị ụlọ akwụkwọ dị na ndị nne na nna kwa maka anyị na-ekwukwa ụlọ akwụkwọ anyị na-ekwukwe nne na nna maka na ọha na ụmụaka ha na-anọkọ mgbe ọbụla ka ha bido n'oge sụbara ụmụ ha Igbo na ụmụaka ọ bụrụ maka oyibo ụmụaka ga-emecha mụta oyibo mana nke ka mkpa bụ asụsụ ahụ eji wee mara anyị bụ asụsụ Igbo. Ka ekwu okwu maka ụmụaka anyị na akwụkwọ ebe ha na-agụ akwụkwọ ịma enwe ihe ndị oyibo kwuru si na catch them young. Gịnị ka anyị ga-eme iji wee encourage more schools to participate in events like this? Well, ihe m ga-ekwu bụ maka mgbe ụfọdụ ụlọ akwụkwọ bụ ndị na-eji aka ha edecide ụdị mmemme ụmụaka ha ga na-eje mana ọ bụrụ na ha bịa fụta na ụdị mmemme anụ ha bịa mee ya kwado ya ọfụma ka mee ya ebe o buru ibu ọtụtụ ụlọ akwụkwọ ga-enwe mmasị ka ha so maka na ụlọ akwụkwọ na-alaiki ihe a na-azụ ihe ndọrọ ndọrọ ihe kọmpetishọn ụlọ akwụkwọ ga-achọ igosi onwe ha ọ bụrụ na akwado mmemme anụnwa imagine na ọ bụrụ na anyị na-eme ya n'ebe ọ pụrụ iche mebi ọ bụrụ na anyị nọ n'Ọkpara Square the state gọọmenti abụrụ part of it ndị Ministry of Education ndị Ministry of Culture and Tourism akwado ya ịfụ na ụlọ akwụkwọ ga-enwe mmasị isonye ọ ya bụ otu ihe nwee ike ikwu maka ka a ga-esi mee ya ka ọ bụ ibu mekwazie ka ụlọ akwụkwọ wee nwee mmasị na ya. Ifeọma wee ikwugo ọfụma ihe ikwuru bụ ihe mara mma na ihe doro anya daalụ sọ biko unu na-anya ọfụma unu kirie anya ọfụma na afụ na ọ nwee ihe dị iche nọ n'etiti anyị tata ana onye akwadoro ọfụma ọ kwadoro ka onye Igbo ọ bụ nna biko gịnị bụ afa gị onye ka ị bụ? Aha m bụ Maazị Ndubisi Face na-achị abụ m ote egwu ana m ete egwu Igbo abụ m onye isi ndị Igbo Dance Academy bụ ndị chịkọtara emume Igbo Cultural Festival taa. Oke gbasara egwuregwu a ị ọganizere tata niile ị nwere ike ịgwa anyị ihe tinyere gị uche iwe ebido ya? Egwuregwu a si na ihe mego na ndụ m e nwere emume anyị mere na afọ gara aga bido na afọ 2015 ruo 2017 emume a bụ emume Ọja Cultural Festival ya bụ emume ụmụ akwụkwọ dịka nke a hazikwere onye haziri emume a bụ Nwaada Amarachi Atama n'emume a ka nnọma na ọ bụghị naanị na odide na ọsịsa ihe ederede n'akwụkwọ ka nwatakịrị ji aba uru maọbụ gata aka na agụmakwụkwọ emume a gosiri m na ọ bụrụ na ngosipụta njirimara m dịka onye Igbo na m ga-enwetakwa uru ndị ọzọ na-eme ma gosipụta ọmụma ha nakwazi na n'ime isiokwu ndị ọzọ niile ya bụ na mmemme ahụ nyere m onyinye ịgụ akwụkwọ n'efu nke isi nweta nugo na ndụ m ọtụtụ ihe ka ihe ome na ndụ m erika o nwere ụdị ọnwụ m na-enwe ma ncheta ya bụ emume chetakwa n'ihe nrite enyere m na ya bụ emume ya eme anyị ji bido ịhazi emume a ga-akwụ dịka emume a ga na-eme kwa afọ iji kwalite asụsụ na omenala ndị Igbo n'etiti ụmụ akwụkwọ sekọndịrị skuul n'ụwa niile gba gburugburu ọbụkwa naanị sọnsọ Enugu n'ụwa niile maka na Igbo zuru mba ọnụ Igbo ruru ebe niile gbasatara ụmụ akwụkwọ a na-ekwu maka ya nwere ihe ndị oyibo na-akpọ catch them young. Gịnị ka anyị ga-eme ka enwee ike na-akacha ụmụaka ebe ha nọ very young ị na-participate na egwuregwu dị ụnyaahụ? Ihe a ga-akawa ahụ nke izi bụ na ụmụ akwụkwọ na like ihe mere eme ọ bụ na ị ga-atụnagide mgbe ị dị na nwata ụfọdụ n'ime anyị je Catholic Church mgbe a ịdọkwa ha na ma iso ha n'otu ihe dịka otu Mansava otu Boy Scout otu dị iche dị n'ụlọ akwụkwọ ndị na-egosipụta ihe ụfọdụ oge ndị ọzọ na-egosipụta ihe ọ ga-adị gị ka sonye nuru nda ọmụma like ihe a ga na-enye gị ọṅụ ya bụ na anyị ajụla ụmụ akwụkwọ o nwere anyị mere na afọ anụ a ya na ihe ndị Igbo kpara bụ student outreach program ekwesịrị program anyị ji eju ụmụ akwụkwọ si ya gwa na anyị kedu ihe anyị ga-eme ma ya bụrụ na unu nwere mmasị n'ịmụta ma na-asụ ma na-agụ Igbo n'ụlọ akwụkwọ unu
ụmụ akwụkwọ gwara anyị na ọbụnadị na-enwe ha na ihe ga-eme nke ha mụtara ha egosipụta ya ọra na eze na ha ga na-eme ụfọdụ ndị ọzọ enwere ndị na-abụghọ ndị Igbo. Ụfọdụ ndị Igbo si na naanị maka ihe Igbo ha na-ekiri n'ihe onyonyo mere ha ji achọrọ imekwu ihe ndị Igbo. Ya bụ na afọ ihe anyị bidoro bụ ka enwe emume ọzọ na-abụghọ naanị bịa gụọ bịa dee Igbo. Ụmụ akwụkwọ ga na-enegara anya arụ ọbụla ifuna arụ ọbụla na ụmụ akwụkwọ ga na-enwe that ọnwa nga dị n'ime ha ịbịa bịa gụọ maka bịa gosipụta ihe ha mụta. Okay, arapụgodo ụmụ akwụkwọ, kedu ndị ọzọ ị nwere ike itinye anya na ị ga-eji wee promotu asụsụ Igbo anyị? Biko ndị na-etinye anya bụ ndị nne na nna. Enwere na-eme na ebe m bi ugbu a n'Enugu, nwatakịrị jecha ụlọ akwụkwọ bata, nne ya bịara ịrụ ya assignment ka a si kpọọ maọbụ emume n'ụlọ, obido sụgharị ya bekee, come here, come and sit down. Ụfọdụ oge nwatakịrị a na-agbagharị a na-eme ahụ dị ihe ọ na-ekwu, ewego nke nọgide mkpọọ ya si ahụ nwaanyị, ọrụ ndị nkụzi bụ ịkụziri ụmụaka gị ịsụ bekee. Ọrụ gị dịka nwafọ Igbo bụ ịkụziri nwa gị olu mba, olu nna gị, olu eji mara ndị be gị. Emekwa na ejigo m na nna asụ Igbo gbanahụ ọtụtụ ihe n'ebe dị iche iche. Nne m na nna m ga-ekụziri m Igbo, ọ bụghị ụlọ akwụkwọ kụziri m Igbo nke a na-ede ede, Igbo ezigbo anyị mana Igbo na mụtara Igbo bụ maka ezinụlọ anyị. So ndị na-ekwado okwu ndị ezinụlọ niile gbaa mbọ kụziere ụmụaka gị ka esi asụ Igbo, ka esi esi ndị Igbo, ụdị ndị Igbo nwere, ka ndị Igbo si eke ekike, ụdị ekike ndị Igbo na-eke. Eke ụmụaka ka ebi ebe a nye-eme ọṅụ, o nye-eme ọṅụ mana onye cheghọ ọkafọ. Igbo na-eyi akpụkpọ anụ, iyiri akpụkpọ anụ fụta iburu odogwu. Igbo na-ekpu okpu nza, Igbo na-akwachi onwe ha nke ọma. Ya bụ ihe nna-ayọ ọ bụghị naanị sọnsọ ezinụlọ, ma ndị ụlọ akwụkwọ, ma ndị ụka, ma ọhaneze, ma ndị igwe, ma ndị na-achị obodo, biko na-ebanye n'anya n'ịsụ asụsụ Igbo, na-ebanye n'anya na ndị ndị Igbo na-enye ndụ. Afụbeghị m ihe dịka ndị Igbo rie ndị Igbo naanị otu ọnwa, gwa m ịfụ n'ahụ ya, ịfụ na ị ga-adị ka mmadụ si adị iburu odogwu tozuo. Nna anyị biko, gịnị ka ị chere a ga-enwe ike tinye aka ipromotu event anyị bidoro tata? Nke a bụ nke izizi afọ ya. Gịnị ka ị chere ndị mmadụ ga-etinye aka ka enwe ike promotu event a ndị ọzọ wee participate ruo n'ime ya? Okay, anyị ya na-ayọ ọha na eze Igbo bụ nkwado ọbụla onye nye na anyị adịghị njọ. Ihe anyị na-ayọ bụ abịa na ndị isi ụlọ akwụkwọ, anyị na-ayọ afọ na-abịa biko hapụ na anyị ụmụ akwụkwọ ka ha bịa gosipụta onwe ha, ka ha bịa gosipụta mmụta ha. Nke bụ ọ dị ka ịbịa bụ anyị na-ayọ otu ndị nọgasị na Naịjirịa, otu ndị Igbo na-amasị, otu ịkwalite omenala na-amasị, mana ayọkwazi ndị mba ofesi ndị na-agba mbọ ịkwalite ọdịnamma obodo n'obodo. Maka emume anụ ịfụkwanụ anyị nwere ọnụọgụgụ obodo ole bịara ebe a, ọtụtụ obodo ala Igbo dị iche iche bịara ebe a, ndị Nsụka na ebe a, ha kụziri anyị ụfọdụ asụsụ a. Ihe a niile bụcha ihe ga-akwadoche asụsụ Igbo, mana anyị na-ayọ ndị ọ dị n'aka, ọbụnadị na n'ịbịa nọnyere anyị, ọbụnadị wetara anyị ngwa ụmanụ mmiri ka ejikwere mee akwụ, ọbụnadị mmiri ga-eji mee akwụ ka afọ ikpo okwu afa, ọbụnadị inyere anyị aka gbasie ozi a ị na-ahụ ugbu a. Gwa ọha na eze ndị Igbo emume eguzogoro, ọdịgo bụ na ọdịgo. Ihe chọdobe n'ebe unu nọ bụ kwado na anyị n'ụdị nke unu, ụdị ọbụla ị ga-esi kwado. Onweghị na-amaghị ihe ọma ma ọfịa ihe ọma dị mma, onye ọma na-adị mma kwado anyị, ọgwụgwọ ya nwere ike ikwu. Anyị na-ayọ gọọmenti ha biko, ọ bụ na ha ga-sponsọ nwaanyị na-arọ na-abịanụ, ọ ga-abụ mmasị anyị, maka na arọ na-abịanụ ọtụtụ ihe anyị ga-eme ka anyị akarị. Anyị chọrọ ịbagachi ụlọ akwụkwọ dị iche iche ka anyị chịkọnata otu Igbo, maka ihe anyị ji echiri igwe na lọle emume a bụ ka e nweru ndị ga na-echekwaba emume anụ a n'ụlọ akwụkwọ dị iche iche. Ihe na-ayọ ndị gọọmenti bụ isponsọ anyị
ịkwado anyị kwadosie anyị ike ịkwụ anyị n'azụ ịbịa na-anọnyere anyị maka na ọ bụkwa na gọọmenti nọnyere anyị ugbu a ọ ga-enye anyị oke ọṅụ. Anyị kenekwara ndị nke kwadoro anyị ụdị mmadụ lọlọ Ifenyinwa nwa Dr. Nwanneka anyị kenesiri unu Chief Coach Uche anyị kenele gị. Ihe a bụcha ndị gọọmenti officials ndị kwadoro anyị n'agbanyeghị na ndị gọọmenti bịa ka ha mana anyị na-ayọ biko afọ na-abịanụ ka ha mekere ka ha mee ka anya anyị nkwado ha n'uju ka ebe a jupụta n'ụmụ akwụkwọ. Daalụ. All right. Okay, so we've come to the end of this event. It was actually a beautiful one. Can't you quite Igbo? Can you buy man and Adamazi Igbo for my mema bego nam jedebe and also where ni amutakukomo otutu yende namaro ni Igbo. These are opportunities we get in events like this, and to everybody viewing us right there, keep watching Adamazi TV. My name is Ngozi and this is Adamazi TV.